Ndị be anyị, bịakwanụ ka unu nụrụ alụ ka alụ, ka unu nụ ka nwatakịrị nwa okorobịa e nyere afịa wee dị ka Ikenna onye na-egbu. Bịakwanụ ka unu nụ ka o si wee gbu nwanne ya nwaanyị na-akwụrụ ya ụgwọ akwụkwọ, wee jụ na ọ ya akwụziri ya, maka na ya bụ Ikenna na-eme ajọ oyi, na-akpọbata ndị ọjọọ n'ụlọ ebe nwanne ya nwaanyị bi. Nwanne ya nwaanyị wee kpọrọ ya wee kpọọ na village, wee sị ya na ọ gwa gị ya kpọbata debe ndị ọjọọ n'ụlọ ebe o bi, na ya gụkwa na akwụkwọ o si na village wee kpọta ya ka ọ bịa gụọ ya medebe ajọ oyi. Onye ka Ikenna ji ekonuko with oyi ya nwoke a na-akpọ Nonso Okeke, bụ onye Ichi nke dị na Anambra Steeti. Fa wee si Anambra wee gbaa moto wee jebe Lagos, wee jee were ụdọ wee gbuo ọmarịcha nwata nwaanyị unu na-afụ ebe a. Emeghọfa nte, emeghọfa imo. Bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee. Okwu oke nọ n'ụlọ gwara oke nọ n'ọfịa na azụ dị na ngịga. Hei, wee bụrụ na okooko anụnwa unu na-afụ ebe a na-akpọ Ikenna onye na-egbu na ọ dị 19 years, ma bụrụkwa na onye Anambra Steeti. Ọmarịcha nwanne ya nwaanyị unu na-afụ ebe a bikwana na Lagos Steeti, wee kpọrọ Ikenna ya na ya na-abụ wee biri na Festac, wee tinye Ikenna na secondary school, nke bụ na Ikenna nọkwanụ SS2 ka ọ na-agụ. Oge ọbụla nwanne ya nwaanyị pụọ, Ikenna kpọrọ ndị ọjọọ kpọbata n'ụlọ ebe nwanne ya nwaanyị bi. Nwanne ya nwaanyị na-ayọ ya ya medebe ajọ oyi, ya sodebe ndị ọjọọ, ya gụkwa n'akwụkwọ esi na village kpọta ya ka ọ bịa gụa, na nke agbọkwọ na-akpọtara ya asị ya jee gbaa bọyị maọbụ ya jee mụọ afịa. O nwekwa ife ọ na-arụ, na ife ọ bịakwara ime bụ ka o jee akwụkwọ nata ka ọ mara ife. Ya bụ Ikenna wee hapụzie akwụkwọ a gwara ya gụa, wee na-esogharị ndị efurefu, na-esogharị ndị isi mkpụrụ mmiri. Nwanne ya nwaanyị pụọ, ọ na-akpọbatasịrị ya ndị ọjọọ n'ụlọ. Nwanne ya nwaanyị na-ayọ ya, kpọbata debere m ndị a n'ụlọ be m, so debe ndị ọjọọ. Ikenna jụ na ọ ya akwụsị ya bụ ife. Nwanne ya nwaanyị ụnụ na-afụ ebe a wee kpọrọ ya wee kpọna na village fa, maka ndị Anambra Steeti ka fa bụ, mana ekwuozi village fa na Anambra Steeti. N'ọyị ya nwoke a ụnụ na-afụ ebe a dị isi ka komkom, ka a sị na onye nke a bụkwa na onye Ichi nke dị na Anambra Steeti. Onye ka a kpọnaziri Ikenna na village. Ikenna wee jee kọọrọ ọyị ya nwoke anụnwa na nwanne ya nwaanyị kpọnatara ya, na ọkpọgo nwanne ya nwaanyị na phone ka o bidori ya afịa, na nwanne ya nwaanyị ekweghị ebidori ya, ka o tinyekwazie ya na school na village ka ọ na-eje akwụkwọ, na nwanne ya nwaanyị ekwezie weta ego azụkwana ya. Nya na nwanne ya nwaanyị achọzidịrị itinye aka n'ife gbasara ya bụ Ikenna, ya werezie aka ya mewere onwe ya. Ọ na fe enweghị nne na nna, Ikenna ya ejide nne ya maọbụ nna ya maọbụ ụmụnne ya ndị ọzọ ka fa zụọ agba ya n'ụgwọ akwụkwọ. Ọ sị na nwanne ya nwaanyị a ya ebuna amakwa na nwanne ya nwaanyị a mụrụ ya ka ọ gịnị o ji wee nwee ụdịka ajọ obi anụnwa. Ọnya ka o jezi gwa efurefu ya nwoke a bụ Nonso Okeke, wee sị ya ka fa jee gbuo nwanne ya nwaanyị na Lagos Steeti, ka fa zuo ya oshi, na nwanne ya nwaanyị nwegasị ma gold ma ego ma jewelries, ka fa jee gbuo ya ka fa zukọta ife niile ahụ. Nonso wee jee bite mmadụ ego ka fa wee jebe na Lagos Steeti. Ya na Ikenna wee banye moto wee ruo na Lagos Steeti. E wee na-akọwa mbụ Nonso na Ikenna gwara ya na ogbugbugokwa mmadụ, na nke abụrụkwa nke izizi Ikenna na-egbu mmadụ, na mgbe Ikenna gwara ya ka fa jee gbuo nwanne ya nwaanyị, na ọ jụrụ ya, igbunugo mmadụ? Ikenna wee sị ya ee. O wee sị oke na ebe ọ bụ na igbunugo mmadụ, na ọnya bụ na ịnwere ịbụ anụ nwere ajọ obi, ka anyị jenụ ka anyị jee gbuo nwanne ya nwaanyị, na mma enyere ya aka ka nje bite ego ka anyị wee gbaa moto jebe n'ọkwe ntu a ka fa si wee bịa na Lagos Steeti. O e wee na-akọwa na mgbe fa batara nọọ, efurefu ọyị ya nwoke a bụ ụzọ wee mepee ụzọ wee bata n'ime na ebe nwanne ya nwaanyị nọ. Na ozigbo ozigbo nwanne ya nwaanyị fụrụ Nonso Okeke anụnwa, nwanne ya nwaanyị wee tie mkpu wee na-ajụ Nonso Okeke, onye ka ị bụ? Kedu ife ị batara ebe ime? Nonso Okeke si ya na ya mechie ọnụ. Na ozigbo Nonso sịrị ya mechie ọnụ, Ikenna meghere ụzọ wee bata. Nwanne ya nwaanyị fụzi Ikenna, dị surprise ka ezi ife Ikenna bịara ime. Ọ gwaghị ya na ọ na-abịa, wee sị Ikenna, kedu ife ọ unu abịara igbu m? Kedu ife m mere? Ikenna wee sị nwanne ya nwaanyị na ọkwa ọgwa gị ya na ya bidori ya afịa, na o kweghị ebidori ya, na ọkwa ọgwa gị ya tinyekwa ya na school, na o kweghị etinye ya, na ife niile ọ gwara ya merie, na o nweghị nke o kwe eme, na kịta anụnwa na oyi egbuzikwana ya. Nwanne ya nwaanyị wee tie mkpu. Oyi ya nwoke anụnwa wee sị anya mechie ọnụ, na o tikwa mkpu ọzọ fe egbuwa ya isi. Nwaanyị mmadụ mechie ọnụ before ị mara ife na-eme. Efurefu oyi ya nwoke anụnwa bụ Nonso wee weta ụdọ, maka fa ji ụdọ wee bịa, wee were ya wee makwa nwanne ya nwaanyị n'onu. Onye nke a bụ efurefu bụ Ikenna dodo ụdọ side anụnwa, Nonso oyi ya nwoke dodo ụdọ na side a. Fa wee shodo nwaanyị na ndụ, wee shogide wee shogbuo ya ebe ahụ. Ajụọ Ikenna, nwanne ya nwaanyị o tiri mkpu? Ọ sị na ofu ugboro ka o tiri mkpu. Onye nke bụ Nonso si anya ekwuzikwa n'okwu ọzọ. Kedu na ụdịka ajọ obi dị ife nke a? Bikonu. Hei, ị na-ene nwanne nwaanyị, ọ na-agba ụfụfụ n'ọnụ, ile ya na-apụta. Gụ na ọyị nwoke shodie shogbuo ya. Ndị isi mkpụrụ mmiri, ndị nna anyị bi n'ime ọfịa n'ọkwa ya ka fa gbuzikwa nwaanyị mmadụ, wee mewe mkpocha na nzacha na be nwaanyị mmadụ, wee tụtụkọba ife niile dubie, ma ego, ma jewelries o, ntaka, ma imo, wee kpokọrọ ka fa pụọ. Fa anabagokwa. O wee bụ na ndị ọyị Ikenna anụnwa, ndị ajọ ọyị ya ọ na-ayị mgbe ahụ nwanne ya nwaanyị na-agwa ya nye sozi na ndị ajọ ọyị. O wee jebe na be ofu onye ka fa jelahụ ụtụtụ ka fa nawa. N'ọkwa ya ka fa lu na be onye nke ahụ, ọ bụ na onye ahụ ebiozi ebe ahụ, n'ọkwapụgo. Fa wee zuzupụtakwa ka fa jekwa ebe ọzọ. N'ọkwa ya ka fa na-agazi, ọ sị na fa ka nọ na Third Avenue, maka ife a na-eme na Festac. Ndị uwe ojii nọ n'ilo wee fụfa. Ofu onye uwe ojii wee sị fa afa bi ebe anụnwa, ebee ka fa na-eje, wee nalụfa akpa fa, wee nene ya ka ọ mara ife dị n'ime akpa. O wee bụrụ ma watch o, ma ring o, ma jewelries o, ma ego, ma phone o. O wee sị fa, ebee ka unu si wee weta ife a? Maka na onye uwe ojii amalụgonu ife ezuru ezu. O wee gwa fa na fa ya eru na station ka eje malụ ebe fa si wee weta ya. Ọkwọ ntu a ka esi wee kpọrọ fa wee ruo na station. Fa wee bido wee sawa asịsị ụnụ fụrụ fa na-asa ebe a, wee kpọrụzie ndị uwe ojii wee jebe na Festac ebe nwanne ya nwaanyị bi. N'ọkwọ ntu a ka ndị uwe ojii si wee jee bute ozu ọmarịcha nwaanyị ụnụ na-afụ ebe a. Emeghị Ikenna nte, emeghị Ikenna imo. Ọbụọkwọ na onye a bụ nne na nna Ikenna. O mere ife ọjọọ kpọta Ikenna Lagos ka ọ dịrị ya na mma, ka ọ zụọ ya, ka ọ mara ife ọgọ nwanne ya nwaanyị mere egbukwa naanị ya. Ọkwọ ntu a ka esi wee jide fa, wee jụbazie fa ajụjụ ụnụ na-afụ kịta anụnwa. Fa wee nọrọ ebe a wee na-akọ ife na-agba ka moto, na-akọ ka o si wee gbu nwanne ya nwaanyị, maka na nwanne ya nwaanyị gwara ya na ọ ya akwụziri ya ụgwọ akwụkwọ. Na mgbe fa bịara ka fa gbuo nwanne ya nwaanyị, si ife nwanụ metụ ya n'obi, o si na onye egbukwazi nwanne ya nwaanyị. Oyi ya nwoke anụnwa si ya na fa ya egburiri nwanne ya nwaanyị, na ego fa ji wee si Anambra Steeti wee gbaa moto wee bịa Lagos, na o bitere ya ebite. So na ife fa bịara ime, na fa ya emeru ya n'isi. N'okwu ntu a ka esi wee gbu nwanne ya nwaanyị. Mba, okooko anụnwa ụnụ na-afụ ebe, kedu na ụdịka ajọ obi dị ife a? Ọha ajọ nwanne ye na nwanne gị ose go kwụsị ajọ oyi ka ọ dụrụ gị na mma, ka ị mara ife echi niile, maka ya ka iji gbu nwanne gị nwaanyị. Ife nwanụ fa bịa, fa analụ ozikwa Anambra Steeti, fa atọzi na Lagos Steeti. Fa ya eje nga ogbugwe nwanne ya nwaanyị. School nwa ego ozi, ego nwa izutere unu eri ozi o. Ekenekwa m ụnụ.